Igbo mụrụ nze m ọzọ ekene m. Ndị be anyị si na agụghị ụzọ agụghị ọnụ. Ha si ebe bere ugo bere nke si ibe ya ebe ha si ka nkukwa ya. Ekene gị kene ife na-emere gị ife n'ụbọchị taa unu n'anya ife ozi m unu ga-afụ ife injinia wee bịa. Mana tupu m agawa n'iru, ajụrụ m ajụjụ a si odejimjim Ezembem deserve a doctorate degree. Ọ ga-amasị m gị bụ onye ọma na-ege m ntị ka ị saa m ya bụ ajụjụ. Mana tupu m agawa n'iru n'ozi a, biko ọ bụ na ọ bụ mbọsị mbụ ị na-afụ ife onyonyo, masị gị nnọọ, asị gị sonye n'ife na-eme na my Facebook page and also my YouTube page ya makara subscribe. Cheta na onye gị na ya yi akara ụbụbụ ọbụ Maazi-UC. Igbo mụrụ nze m ọzọ ka anyị gbafere ya ọsọ n'oge adịrọ, maka ndị be anyị si na ngwugwu ọbụla eyi atọ atọ na ọdị mma ịtụ mvọ. Igbo mụrụ nze m ọzọ ekenekwa m. N'ụbọchị nke taa, eziokwu, odejimjim deserve a doctorate degree in culture and tradition of ndị Igbo. Kee ka m si wee kwu ya bụ okwu a. Mana tupu ma gaa n'iru ịgbasa maọbụ ịyọ maka ife gbasatara nwanne anyị nwoke, ka nkọwa ọfụma onye nwanne anyị nwoke bụ ka o doo ndị be anyị anya. Nwanne anyị nwoke bụ odejimjim nke anyị maara ude na-ede na mba niile, n'obodo niile, n'ụwa niile, bụ ezigbote afa ya bụ Chief Okechukwu Unebu. Okechukwu Unebu bụ onye Ihuru Village, Agruzi Igbo, nke dị n'okpuru ọchịchị Anọcha Local Government, Anambra State of Nigeria. Odejimjim bụ onye amaala amalụ, onye ga-abụ ọpụta Igbo niile ezukọ, onye ife ndị Igbo na-amasị nke ukwuu, onye ga-abụ emegidebe nwanne maọbụ ụmụnna ya ọpụta megini na-ekwu ya bụ okwu si na mmegide a na-emegide ndị Igbo na ọ dịghịkwa mma. Mana o ji mbem were ezi ozi, maka mbem ka eji ezi ozi. Odejimjim na-afụkwa ọja, ọ na-afụ ọja ọfụma. O ji mbem na ọja were eme gịnị? Ezigara ụmụnna anyị ozi. Mana onye ọbụla bụ onye na-aghọta asụsụ mbem maọbụ ọja amago ebe nwa amadi ya na-eme gịnị? Na-agbasita ọkpa ya nwa. Odejimjim bụ onye na-akwalite ife gbasara omenala na ọdịnala Igbo. Ọ bụkwa ofu nwa amadi na-ekpoku nghọta ndị Igbo ọnụ. Ọnya bụ na ebe ọbụla odejimjim bịara, na anya ọfụma na ife dị iche na-adị ebe ahụ. Unu ga-afụ ka ndị Igbo si agbakọnata ọnụ na-egere ozi ọ na-atụpụ na mbem. So ụmụnne m, o so n'ife nji were asị biko ka anyị na-ebetụ n'anya okwu a na ayịyọ nyọrọ. Odejimjim bụ onye ji mbem, otu onye mmaara ọfụma ji mbem gaa obodo China buru ike wee nata. Jee n'ife onyonyo odejimjim oge ọ gara China, nwanne m, unu gerecha anya bụ ozi, unu ji ekwete na odejimjim deserve a doctorate degree. Odejimjim agago obodo dị iche iche, ọ gago Dubai, ọ gago obodo dị iche iche ndị Igbo ama ama, ife ndị Igbo na-amasị si ya na bịa. O ji mbem were ezi ozi niile ọ na-ezi. Ife bụ ọnatarachi ọ ife na-anachi ekpebiri n'elu ụwa. Ọrụ ya ka ọ na-arụ, maka na ịbịa n'ọkpụkpọ okwu onye ọbụla nwere ebe o ketere.
mbem anaghị amụ ya amụ, anaghị amụ mbem amụ, ma nke o mere oge ị ga-abụ ịmagido mbem o nwere oge o ji ruo ọgbadoghị n'ọnụ ọgbadoghị n'akpịrị. Ọ bụrụ asị ka m na-ajụ jụọ na odejinji, onye bụ odejinji bata n'ọgbọ, ife niile nọ n'ọgbọ o were efe mabido mkpem, isi na-asị ma aka ka ịfụ onye ka eji wee ba ya Ezembem odejinji 1 onwe ha ọzọ. O nwere ọtụtụ ụmụnne anyị na-ama mbem, o nwere ọtụtụ ụmụnne anyị dịka ya nwa, mana fa adịrọ ka ya nwa. Ife na ndị iche dị dịka nsi wee kwu mbụ, anaghị amụ mbem amụ. Mbem bụ ọnatarichi. Ife onye na-ama mbem maọbụ onye na-afụ ọja na-afụta ya ọfụma, nwanne m nwoke nwanne m nwaanyị kwanyere onye ha ugwu. Onye ka m ji wee yọọ na ọ bụ na eji ekpokwu nghọta ụmụnne anyị ndị na-eto eto wee gbaziere fe maka ine odejinji ọ bụkwa Ezembem, mana o nwere ife nji wee sị ka m yọọ m ndị ọnụ na-elu n'okwu na yunivasiti dị iche iche nke enwere n'obodo anyị. Fane odejinji na-ekarịa ya nne ka o si were ekpokwu nghọta omenala na ọdịnala anyị, mee ka o si ekpokwu nghọta ụmụnne anyị. Unu ji eso nkwenye kwesị ike na nwanne anyị nwoke bụ Chief Okechukwu na-ebu nke eji Ezembem odejinji wee mara na o deserve a doctorate degree. Maka unu n'anya ka o si were ekpokwu nghọta ndị Igbo, ka o si were agbasara ndị Igbo okwu, ka o si were ezi ozi ya. Unu ji eso nkwete na eziokwu na o mepụtago ife a na-afụ anya. Ọ bụrụ mgbe mgbadị chetel baa n'ụlọ akwụkwọ, baa na mahadum bịa na-agụ oge ka ama na eji enye doctorate degree. No, unu n'anya in terms of humanitarian work, ka o si ekpokwu nghọta ndị Igbo, ka o si were ewere omenala na ọdịnala ndị Igbo na-ewega n'ogo dị elu na mba ụwa dị iche iche. Unu ji eso nkwete na n'eziokwu na nwa amadi a agbago ọbara ka ike kwere ya, mana na-agbatọ na-aga na ndị ọrụ na-eru n'okwu n'ife gbasara agụmakwụkwọ nke ha kpọrọ culture and tradition of ndị Igbo, ka ha nyabatụ anya n'ife nyọrọ maka nwanne anyị nwoke bụ odejinji. Na odejinji deserve ka enye award of doctorate degree. Nke dị ka ibe ya bụ in terms of culture, tradition and the value of the humanitarian life, odejinji ewinigo ọtụtụ award dị iche iche. Nke bụ na ije na be odejinji o kpọpụtasịara gị award niile o winiri, unu afụ na ọ bụla obere mmadụ. Odejinji bụ nnukwu mmadụ nke enwe n'ala Igbo. Onye kpatara ma onye ukwu ma onye nta na-akwanyerịrị ugwu, ma obere nwa nnukwu, ma ụka ma ọdịnala na-akwanyere nwanne anyị nwoke ugwu, ma ndị ọchịchị ma ndị ji ike ọchịchị na-akwanyere ya ugwu. Mana anyị kwanyechara ya ugwu, o nwere ife anyị kwesịrị ime dịka ndị Igbo, o nwere ife anyị kwesịrị ime dịka mmadụ, na anyị kwesịrị anyị kpọọ nwanne anyị nwoke anyị na-ekarị anyị anya na ife o megoro, ka o si wee kpọkụ nghọta ndị be anyị, ka o si wee na-akwalite ọdịnala anyị na omenala anyị. Mgbe anyị nechara ife niile anya, unu ji eso nkwere, nke nwa na-ege m ji eso nkwere na nwanne anyị nwoke na o nidiri automatic doctorate degree. Ụmụnne m ka o be nnọọfụ, asị m onye anwụ na ngwọ na nkwụ na-abịa. Igbo mụrụ nze m ọzọ, ndewonu.